were nwayọọ ka ofe rọrọ arụ zuru gị nne. Egwu onye ọ na-amanye na-amanye ike na ntụ. Ife ọjọọ eripịago mmadụ obi, ikuku sie n'ime apụ na-egbu dịka agwọ. Otu n'ụkpụrụ esi alụ di na nwunye na nsọpụrụ dị n'ime ya abụghị ihe ebugharịrị nyere n'ọchịchọ obi mmadụ n'ihe gbasara maka onwe ya. Mmadụ ire nwanne ya ma ọ bụ izu megide ihe ụjọ na oke egwu ọnwụ bụ ife ebiri bịara ezinụlọ. Akpọrọmasị na iwe na ọnụma dị n'agba ochie ka ebufetere ndị agba ọfụrụ. Charles onye ala mana Charles bịara be m igbu ike na ike obi wee nye mmadụ ebe a igbu mmadụ ike na ịkpasuo m iwe gbee m akọnụ m nwa n'ihi ife ị na-eme akpapuo nke afọ wepụ n'onye ọgụ ego asị ebe abụọ ofu mbọsị ụkwụ mụnwa Ikenna mmadụ atụkwasara nwanne ya obi ndị ahụ ifuru n'anya ị na-emekwa ka obi dị ha mma bụ ndị ga-amịrị mma ma gị n'obi. Ịlụ ọgụ ihe ọgbaghara ka ha na-achụso karịa udo. A na-ekwu na ọkụkọ were ọnụ nwa o were ụkwụ ya na-abụ wụọ. Ihe ọjọọ wee bụrụ ihe na-achị achị n'etiti mmadụ. Ị mara asụ ịsụọ n'igwe, ị maghị asụ ịsụ ebe ị sọrọ dị.